gwabịakwanụ m ọzọ n'ụbọchị nke taata wee buru na-anọchikwa n'ọkwa na efere mbụ wee na-asị na Igbo bụ Igbo ebe ọbụla na-enene n'anya na ọya dịle gị na mma biko na o nwere ihe ifo efere mbụ wee na-asị biko kemgbe obodo anyị bụ Naijiria ya dị ọna ahụ Senate President eti mgbọsị ya ego na jipu na-abụkọ jipu ịnọ 1 billion naira ka o golu ya. Another person izuo na 500 billion naira eweta for the public palliative. Ofu onye izuo na ya. Ofu onye itinye n'aka zulu nya bụ ego. Senate President bụkwanụ Godswill Akpabio etinye n'aka si n'ogolu moto 1 billion naira. Moto ịnọ ka ọ dị moto ịbụọ. Nweka nsi further news mfụchata. A na-akpọ afọ ego ka anyị si na meseji ka a na-esende ịmago buy me pepe gote ncha ịpụ igote omo igote nka biko adịkwa ya spaghetti ego na-ada billions 500 billion 1 billion ka ofu onye mmadụ na-abụtili aka mie zo na kọntrị anụnwa isi n'anya bụ mụ na gị na-abụ na a na-agba fuel 725 naira $1 nọ 1000 plus ka mmadụ kala obi mepee na national TV si na SNDGolu senators all these house reps members morning for the weekend emechazia o revise ya okwu si na prayer and send the prayer na bank account akwakwu n'afọ ndị na-achị ya mana ihe men ji bịawa n'okwu a bụ sị na video anụnwụ n'afọ n'azụ ebe a bụ na contractors engineers nọ na China lolo 10-story building under one day. Within 24 hours, some certain minutes ka ha ji wee lụkpọ ya. Ka ha ji wee lụgide ụnọ 10-story duplex building ụnọ afọ ya. Ka ha lụgidere ya lụkpọ ya under 24 hours. Awee na-asị ka mgbọsị obodo anyị ya dị ọna ahụ. Ka ya ba chọọ ndị workers apụta. Maka kịta ụmụazị anyị achọzi ịlụ ọrụ onye ọbụla chọzi ego mbute anyị ma na yes na ihe siri ike and the responsibilities na-eme increase every day by day. Everybody na-achọ ka ha esi wee meet up mana akọ kpamkpam si ndị ọrụ pụta kedu ebe ha nọ ihe mebie na bego nwe ka isi na ọ na be gị pọmpụ gbajie o pọmpụ na-eliki ihe achọgide plọmba ihe achọgide chọgide tupu ị nweta plọmba karịa mgbe ahụ ya abeme ha na-asị oke ji ebe ndị bedo otu a kpọọla ya okechukwu ọya nwa na-alụ ihe mana kịta ihe akpọgide ihe emegide kọl jiri nweta plọmba ị nọ na be gị ọkụ nwee ka sọketị si eme zuzuzu bọọnụ ihe achọkata elektrisha ihe achọkata elektrisha ma mfụ karịa mgbe ahụ ya bụ eme ha n'ihe iji ebe mmadụ na-abụ ma ito ihe afụlile elektrisha ebe ahụ mana kịta ịmanzi afụ those things ịma mfụzi elektrisha nke iji afụ plọmba onye ọbụla chọziri ego mbute onye ọbụla chọrọ ịlụ fon onye ọbụla chọrọ ịlụ nka onye ọbụla ịkpara aka a na-alụ fon onye ọbụla ịfụrụ aka ọ nọ Emeka Ọfọ Plaza gịnị ka ọ na-eme dị ọ na-achọkwa isi ibele ihe ọ nara gị nke ije ju tinye na nke onye ọbụla kwesịrị ịmụ ọrụ jazi into kidnapping ya bụ ihe ọ dị nụ mma ana m aja ha ike na-asị ha mere ya under within onwe ha bụ 24 hours chiefu ọdị na-efe onwe ha bụ ibido ihe n'ụtụtụ a lụgide ya with machine niile dị available all hand on deck alụgide alụkpọọ ya gbam ya bụ ihe kwụrụ ọnụ and you know kwa any day government pụtasị na onwe ha chọrọ ịlụ ebe a na onwe ha na ha chọrọ emegharị ya na ifu ha they have to aghasakwa dị ụlọ burukwu ya ji ebe ọzọ jeje seti ya o ji gwa gị na ndị nwe foresight nwe planning na nke anyị hapụ ihe kwesịrị ikwu anyị na-ekwu ihe ọzọ hapụ ihe kwesịrị ime ka ọ dịrị onye ọbụla na mma na-eme ihe ọzọ onye ọbụla duo onwe ya ọdụ maka ikwugo m ya na-ekwukwe ọdị na-asị na ahụ ise ma 10 na-abịa abịa anyị ma nwezi hand workers asụm ya n'oyibo ka onye ọbụla wee m hand workers onwe bụ hand workers ndị ọrụ aka
anyị ha na-afụzi ya afụcha chacha. Onye fụzi na onye ọbụla gozi phone buy into content creating, onye ọbụla bazi phone buy into TikTok. Ụmụ nwaanyị a na-akụzi amụ ihe kwesịrị ịmụ ka before ha abịa ebe dị. Onye ọbụla nọzi TikTok ishi ike egosi gị azụ nka egosi gị nka ịmakwa na ihe iyi adịrọ mma. Imecha isi na Chukwu na-ene anya n'obi mana ịmakwa na ihe iyi adịrọ mma, ihe ahụ iyi n'ọka iwe seduce people, n'ọka iwe nweta likes and followers. Nyenwe m iji wee yilie. Imecha isi na Chukwu na-azọ na-ene anya n'obi. Chukwu na-ene anya n'obi mana ife iyi na-akọrọpt obi onye ọzọ idoni ya na free ịma nnakwa ya free. Ekenekwa m onye ọbụla, asị m ka ọ dị mgbe ọzọ.